welu ndidi sobi juwa ndidi bagweno ndidi amakama saba akwa ngwara gị agwa obi dogona engineer enjoy your money make you enjoy I will sub my 1.5 again no gbako onye ihe ayimo kanyi welu ndidi sobi juwa ndidi bagweno ndidi amakama Salaba ayimo kanyi welu ndidi sobi juwa ndidi bagweno ndidi amakama onye bịala n'ụwa anyị nọjide ndidi ọdịlịnya na mma si na onye bịala n'ụwa anyị nọjide ndidi ọdịlịnya na mma agba aka m mbọ n'egwu bego nni ọgaranya si na chi n'elu ụwa ayalụ ndụ bakụ onye ilo ga-elijuwa afọ olizie n'elu ụwa ọchịva gị n'azụ onye achụ n'ụwa n'ike onye azọ n'ụwa azọ ụwa bụ ụwa Chukwu anyị nọlisi anya na mana bụ n'ụwa ezu oke onye bụ n'ụwa ezu oke obele nwa ka nne na nna ya mụrụ n'agha gidigidigidi agha wee lie nne ya agha wee bizie ọbọnya na nne ya mami ya wee kwuo ewu ụwa nwa m ejele enu ejela na ị ga-agụlili akwụkwọ wee zuo oke tonite wee jebe elementere anaghị eme ọbanye kọleji yo mana o nwere ofu nwoke onye obodo va na-akpọ nke m jika nke jika wee kpọ ma m wee zuo oke tụnyekene m wee zuo oke ka ọ gbalụ m odibo ọ gbasịalụ m odibo na aga m edu ya ụnọ asaịnị anya denyede kpasie nye ọfụma na-ekwukwulie na-alụsị na ọ ga-agbalị ya odibo arị isii agbasi anya bụ ibe na ọ ga-enye ya obu shọpụ wee nyekwuo onye ego nke ọ ga-eji bido abịa ewo ayimo ka anyị welu ndidi sobi iju ụwa ndidi bụ ọgụ enu ndidi amaka mma onye ndidi na-eri azụ ugbo ayimo ka anyị welu ndidi sobi iju ụwa ndidi bụ ọgụ enu ndidi amaka mma oke agwabeghị ya o bidogo na ebidogo wee zụba anya babịa owu arụ aka baa na nke ịbụọ arị ịtọ nke nọ na nke ise ọnwụnwa kalịa enwela obu nwa abọyị na the same line a na-akpụ ya okota
ọbụla na-ebuli ego ọgị ya na-eli o wee kpọọ uwe ezuoke sobu akwa gị na-eyi ịfọlọ ka nsị ya dị ibe sọlụ m ka m na-eli mgbe o ji sọ mụ ka ncha bịa bịa ncha asa na ana m ebukwu ma ego ọga m ka m na-eli ba uwe ezuoke mee ka m si eme ka ụwa adịlị gị na mma n'ọbụ obu nne na amụ mana obu chi ada ekene n'ụwa oke solu ngwele ma mmiri ọkọsịa ngwele ọgaka oke mba o wee lụọ n'ọbụ ụbọchị uwe ezuoke na-aga n'ụzọ paịsọ dị nli ozuto ọbịa ga-eli o wee bụ onye obi nwa mma excuse me baby I want to tell you something ọbịa ga-eli isi n'isi wee negide ya anya lụta ihe n'ọba kwachapụ ya mụnwa nkwekekwe uwe ezuoke ị na-agba abọyị ị ga-emenwu ibe dị na mụ one n'ụwa uwe ezuoke kwala alili jebekwe na shọpụ ha wee jebese lokota okota wee mụbụ ụwa amụ oyi mụ na aka m agwa ga bụrụ oyi n'ọkwa na ngwalụ ga-agwa bulu ego ọga gị ka ije buli asa goli ụwa uwe ezuoke mara ife o weluzie mbọsị Satọde emechizie abịa wee bulu okpogho wee bunye uwe ezuoke ka o bulu nawa n'ụlọ ka ọ gaba eluzie mbọsị Mọnde ka o jebe na banki ụwa cheki iwe ọ ga-eme wee bulu ego gị ya wee sokwuwe ọbịa ga-eli wee kpọọ onye ọbị n'okporo adịgo ọbịa ga-eli ka anyị jebe bolingo anyị lụsie bolingo ka anyị tabe ibe alọ kaba na-aga n'ụzọ moto wee kunie n'elu uwe ezuoke bụla onye nwụrụ anwụ ewo uwe ezuoke nwanyị na ọbịa ga-eli na oliro ego gị ya na olirozie asa nwa ochigbula ego gị ya na o metụrụ kwụzi aka settlementi na o nwetara okwu onye gbara odibo wee gba anya ara ise ọgbọzie sowu arọ ọ na bụ gịnị ji gị inwe ndidi ka esetụlụọ gị nye gị ego shọpụ gị nyekwuo gị ego nke gị bunyekwuo gị moto nke ị ga-eji bido abịa enwe ndidi na-ebute nsogbu nne n'ụwa nye bụ onye bịala n'ụwa biko jide ndidi ọyịmụ jide ndidi nne n'ụwa ọ dịle gị mma ijide ndidi nwanne m inwime ọyịmụ ka anyị welu ndidi sobi ije ụwa ndidi bụ ọgwụ elu ndidi ọyịmụ ka anyị welu ndidi sobi ije ụwa ndidi bụ ọgwụ elu ndidi amaka onye ndidi n'elu ibe dị mma ijide ndidi n'ebe dị mma onye ndidi n'elu ibe dị mma onye welu ndidi onye ebe dị mma onye ndidi n'elu ibe dị mma ọyịmụ ka anyị welu ndidi onye ndidi n'elu ibe dị mma onye welu ndidi onye ebe dị mma ndidi amaka mma
ji malụ ngwa egwu ọ dị mbụ eme Rosie Music Entertainment kalịsịa Sambaze onye ọma mụrụ n'oru mba na ọ ga-adịle gị na mma Sambaze electrical. nwebụla ekene aja kene ndị na-eme ọgọ onye na-eme ọgọ na-egwu m iwe gbara maka bịa Chukwu Olisa ga-agbaga aka bịa A very big God. ekene dịla onye ọma mụọ 77 ọkwa na isi ka iwe ka ị na-enye m ụkọ bụ akwụkwọ oroma 7 onye ọma dị mma odogwu bi n'ụlọ wee bilu n'ime ịkpa ọyịmụ 77 onye ọma 77 onye nwere gị nwere ibe dị mma onye mere mma na-enu gele ibe dị mma ọkụ mebịa ebe anyị na-enwe aṅụli n'ọbụ na the Big Tigers Club Big Tigers Club ebe anyị na-alacha aka ebe anyị na-elikwo ile ebe anyị na-agba olingo ebe anyị na-ebukwa asa ọkwa ntịsi egwu tata dola asa naba bọ ụmụ nsọ bụ eziokwu ma edukwa asa na Alaeze ndị na-asa bụ ihe. ime jiwe malụ tata na m ga-edu asa wee na bụ na Big Tigers Club ọ chọrọ ebe ọ ga-alụ nke ihe ọlụ ọnya n'etiti ụmụ akwụkwọ n'etiti Igboro ebe nwere ụmụ akwụkwọ ya bụ mpiobu pionogedebe nnabụ uwe tata mmachilụ mmachi omelụmamela nwanyị ahụ nenụma ime mmụọ dịlị gị nne n'ụwa onye na-eze ọgọ nọ Rosie Music nwanne m maka mbọsị ịkpọlụ Morocco na fon iwe si m mma bịakwa ihe meche wee si ọ dịkwa shọ na ngabịa nsi ya enye na nsogbu n'ịgba Morocco na-abịa ibulu ngwa egwu ga n'ọbụ nọmba 1 Original. 001 ebe ọ na-enye aṅụli bụ n'ọnọgwụ na midia Sambaze n'iga adịlili ayịmo ka anyị iwelu ndidi sobi ije ụwa ndidi ma ọgwụ enu ndidi amaka mma ọgwa na iji ndidi ka o jidili gị na mma ibe jidili gị na mma bụ na iji ndidi onye jide ndidi nne n'ụwa n'idoli ebe dị mma hey! onye ndidi n'elu ibe dị mma ndidi amaka onye nwelu ndidi onwe mmeli o ndidi amaka onye nwelu ndidi olie ebe dị mma yeah! onye ndidi na nke ya amaka mma onye jide ndidi olie ibe dị mma onye jide ndidi olie ibe dị mma onye ndidi n'elu ibe dị mma ndidi amaka mma eze ego eze money ite ego ndị Igbo nwa mụrụ ọmụma na n'Igbo ite ego bịa weli o ji nke ya eme ọgọ ọnọ nso ndidi bụ ije nuo ndidi bụ ije nu ndidi bụ ije nuo ndidi bụ ọgụ ụwa
ụlọ maka na ụfọdụ jelu na Lagos steeti lụọ plaza lụọ mansion ụfọdụ wee jebe n'ugwu Awụsa lụọ plaza lụsasịa mansion n'ugwu Awụsa ọsọ chụbasie nya obido n'ebe akụ ya anya mana ịlụ anya na n'Igbo nọ bụ akụluwe ụlọ ebụlụ nwatakịrị nwaanyị ọbụla nwelu nkịta Ya Morocco. nwatakịrị nwaanyị ọbụla nwelu nkịta na iwu ụtọ dịbihe iwu ụtọ dịbihe sometimes mmiri zowe ụfọdụ nọlụ na-ekwu this is weather for two ọgbaghị nkịtị na iwu ụtọ dịbihe na o nwere ibe kọlị ya ụkọ elege mfesi ma ibe na-ekwu anjewe n'India anjeke n'onye dị mma ikuku ego ịgbanye fanụ debe fanụ kube gị ikuku itinyegodu esi idebe ọ na-ejugo oyi mana ikuku ego kuze gị fanụ dịkwa mma esi dịkwu mma mana ibulu ikuku mọni nọ na-akwụ amụ ọtọ ego bụ mma nwoke ikuku ego na ịdị ọbịa yili ime onye ọcha o ji nke ya eme aka ọbịa ikuku ụmụnị dị ka adịlanya onye ọma ibe dị ka ga-akọkwana m ijebe ikwu dị ibe dị mma ikuku bịa weli onye melụ mmadụ enu ụwa anyị na ogelive dị mma ikuku mọni ikuku ego ikuku ego ikuku mọni ikuku bịali ikuku mọni ikuku ego nwa mama ikuku ego ikuku ego ikuku mọni ikuku ego ikuku ego ikuku mọni ikuku ego n'ịga n'ilili ikuku mọni ikuku ego nwa mama ikuku mọni aja abụ ikuku ego na-ekusa mụ ka nwebe aṅụlị a ikuku nọ n'ahịhịa agha o ji bulu ikuku ego ofe nienye enu ikuku bido n'enu ikuku ego o ji nke ya eme nwoke dị mma bịa welu ugo onye melo mmanne n'ụwa anyị na ogele mma ikuku ya agazie ikuku mọni ikuku ego ikuku mọni ikuku ego ikuku ego ikuku ego ikuku ego o ji nke ya eme nwoke dị mma ikuku ego ikuku ego ikuku ego ikuku ego ikuku ego ikuku ego ikuku mọni
sobi juwa ndidi bogo enu ndidi ayimo kanyi walu ndidi sobi juwa ndidi bogo enu ndidi amaka. The Junior Morocco. Thank you. Oga, ihe meti egwu ọwụ mmadụ ga-agwago. Ihe awụ ndị egwu ọwụ ndị band.